na ọbara nwa sie small child na small child ebe a egwu ebe a with nne na nwa and ndị otu Soludo bịa kutu iwe na nkwọba anyị ilo na nkwa na-edemolisi nkwọ niile. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri ebe ị nọ ugbu a bụ na sim.si ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Ọtụtụ ndị mmadụ bụ ndị anyị na-ejibeghị ọnụọgụgụ ole ha dị n'aka abụrụla ndị tụfuru ndụ ha dịka ngwaọrụ katapila dara ada n'ebe gọọmenti mapụtara ọrụ ịkụri ụlọ ahịa niile bụ ndị arụchiri n'ogologo ụzọ. Nke a mere n'ụzọ ama dịka Ring Road nke nọ n'obodo Enugu Ukwu n'ime okpuru ọchịchị njikọ ọka nke steeti Anambra, dịka ndị gọọmenti ya bụ okpuru ọchịchị njikọ ọka mapụtara ọrụ ịkụri na ịkwari ụlọ ahịa niile bụ ndị arụchiri n'ogologo ụzọ na gburugburu ahịa Nkwọ nke nọ na ya bụ obodo Enugu Ukwu. Dịka onye enyemaka onye nke na-akpa ya bụ ụgbọ katapila bụ nke ama dịka kọndọktọ si wee kwuo, ọ sị na ya bụ ụgbọ katapila adịchaghị mma, ma ya dọrọ onye nke na-anya ya anya aka na ntị ya ewepụla ya na gia mgbe ọ na-akwụsị ebe ọ chọrọ ịkwụsị n'ihi na ebe ahụ bụ mgbada ugwu. A sịla na Solex si kama lere onyonyo ya. Ntipịa na nkuli na-take place na Nkwọ Enugu Ukwu now. Nkuli na nkwatu of shops, illegal structures attached to buildings and fences. Onye ka ndị njikọ ọka local government authority na-remove na Nkwọnchi Enugu Ukwu. O nwerekwa onye ọ ya atọ ụtọ anyway, mana it takes courage. It takes courage to bring development. You can initiate it, but to effect it is another thing altogether. On point, Enugu Ukwu here. Shops that were attached to fence, shops that were attached to buildings, illegal shops are being demolished by Njikoka local government authority. Happening now at Nkwonchi Enugu Ukwu. Thank you. This is Nkwọ proper. Life happening na Ring Road Enugu Ukwu na katapila payload that just fail break wee gbuo is uncountable egbu aka mara mmadụ one nwụne ya taa. Ihe ahụ na-eme na Ring Road Enugu Ukwu ndị bịa kutu Nkwọ Enugu Ukwu na ọbara nwa sie small child na small child ebe a egwu ebe a with nne na nwa and ndị otu Soludo bịa kutu iwe na nkwọba anyị ilo na nkwa na-edemolisi nkwọ niile ya taa. So na this young girl na obere nwa na egwugo obere nwa na Soludo egwugo dis obere nwa ọlụ ka o si wee mewe anụ na Ring Road Enugu Ukwu. Nke a bụ onye ogburu egbu, nwaanyị ogburu ya na nwa. Just a very sad moment. A very sad one. The caterpillar. Very sad moment. I am at Ring Road now. Caterpillar fell break. Caterpillar fell break. Egwe mmadụ ka na-egwe ọka n'igu. Ka ọ dachinye ọkpa na-aba elu. Ring Road ka nke a na-eme. Ring Road Enugu Ukwu. So this is one of the survivor. Yeah. You understand? At least one survivor, man. No, Hausa. Oga, what happened?
Oga, this man just want kill us for this place. He carry this motor. I tell him say more buy gas for there, making they go small more buy gas. Now in this man, one of the man when say more come buy gas, say more go total, more go buy gas for there. As they reach there, I tell him say making no off this machine. This machine no they go for GR, no they move for free. He say la I tell him say this machine no they go for free. This machine no they go free. As I dey talk this thing, where you see. As I dey talk this thing, see where this motor supposed to turn out. Hey! As I dey talk and say, may no come out here, may no come out here. This man come out this machine for free. Hey! For free. On top of it. Now free then On top of it. Wonderful. Free where you see this machine. Only God save me where I hold this iron. I climb this machine head. Stand on top. Before this machine turn, now the tire come fall for my leg. See my leg. Now this tire fall for my leg. I just dey. That's the one the person. Is it Hausa man that is driving it? It's Igbo. Only how the conductor on a motor echokwu igbuku. Man survive go. Akwa ikirichala ya bụ ihe onyonyo. Gị onye ụwa, onye na-egere akụkọ ụwa m, ịmarala n'etu anyị si eme ya. Deere anyị ebumnuche gị, etu isi hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu ya esonye, ekelekwa gị onye asị gị jide ka iji. Onye asị ya jide ka o ji, ị mara na nke o ji kacha mma. Ekpere mbụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka ị na-ahụ ihe onyonyo pịara m folo. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m sọskraịb ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m folo. Ọ bụ na TikTok itikere m folo ma atọ ọkụma. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na apịrị maka na share button ya mara gị mma onye nke m. Udo dịrị unu.